ahụrụ nke otu ụnya ịgbacha ya na-atụ m okwu ọ dị ka ya gbara ọgwụ ego na-eyi ya ahụrụ nke otu ụnya abi mana isi anyị mekwa aka ihe a na-akpọ dị ya ka eme nke a bụ dash me dollar onye a na-akpọ ya ọmụ ya adasị gị onye ọbụla tohu it my concern ọ dị mma ọ kakwa maka na akpabebe m na dollars naira nwaanyị ji eji ọnwụọla pee ịma ihe nchọrọ ịgwa gị ewe ka anyị si kpọkọta naira emegharịa ya ọghọọ kama na ịmazi onye ya ghọọ $2 ewee bido pachị ọ ya erukwa na akpa na-atọ akpa ego na-atọ nsogbu debe anyị onye nwa sị na confuse ga dị ma ọ dị nke a ọ bụzi sọsọ confuse ọgba aghara ejula mmadụ isi mgbe anyị mere oge isi akụkọ onye nkabata ọ dị ka Chibuike bụ nsogbu Naijiria ọkwa itikata mkpu a na-eti n'isi etikata ha nwekpụrụ isi ekene na-enwe ya ọgwakwana nwa nnukwu bụ nsogbu ọ bụ onye nke bata anya ọsị Chibuike na ịdị nwanne ya Chibuike na ịdị selfish ya na-egbubishi ndị mmadụ na-akọkwana na anyị nwere due process code of conduct otu nkeji na anyị nwere otu enwe ka esi alụ ọrụ na ọ bụrụzie na abịa nwụchikọ m na onwe m ebe m na-arụ ọrụ nka ya ọ ga-adị mma ọ ya dị ya mma ma ọ bụ asị na achọzi ka ụlọ mgbasa ozi ya ka o kwuo na anyị mechie kpọm ka ya afụ ebe ya nọ na-ekwu ka o si akpa gị idewe ọnụ kpụrụkpụrụ wee kwuo ị naghịrị akwa ihe a na-ekwu kwa mgbe okwu dị kpụrụkpụrụ kpụrụkpụrụ anyị ma aka Chineke bara ife ọjọọ mba amen onye ma na-ege ntị gwa Kenen na ngala ịbụghị onye omegafe anụ gwa Kenen na ọ bụrụ na igwe okwu ga adịghị n'ụlọ mgbasa ozi ga na-achị ọchị niile anyị na-achị ị mara na ị na-eme isi dị ihe ọ dịrị izu onye ọbụla na-ege ụlọ mgbasa ozi ya onye ụwa ọma ka ọ bụ onye a gọziri agọzi ọ dị mma ka anyị gbapụ ịma na oge ọbụla anyị ọsọ na-adị anyị n'ụkwụ ihe ọsọ ji adị anyị n'ụkwụ bụ na dịka ọnọdụ siri dị ugbu a na ikweziezi ịnọrọ otu nga ga relax ya o kwesịrị nke ịnọ gị a na-enepụ anya maka ada ama a sị na o nwere ebe a na-emerụwa ụbọchị ka ọ ga-esi ka mma iwee nwee ike were zọpụ njem maka na ịrelax ya nwee ka ọ dị makwa na oge adịghị eche mmadụ dịka ọ dị ugbo nkeji 15 ka o ji gafee ịfụ ihe edere nga 15 15 n'akụkụ nke ọzọ bụ nkeji ya bụ na elekere 3 o jirila nkeji 15 nke ọzọ bụzi na o ji nkeji 15 gafee elekere 3 anyị maka na akwụkwọ ọkwa ya anyị gbajiri chọọkụ chọọkụ ka anyị dedere maka sileti ka anyị tiwa pen ka anyị de ka anyị gwa onwe anyị eziokwu pen bụ na ga-ede ha ede m seleti ede m seleti anyị na-anya ya n'onu were eji n'akwụkwọ ana m agwakwa gị ezo anyị dere seleti ka mere onwe m ebere a na-ede ABC maka nsị gị nwa mere m ebere o nwere ike tutu ịchọtacha ebere ihe mere m oge agafe ihe m ji wee na-eme ihe niile a ka obi dị gị bụ onye ọma na-ege ntị mma ka iwee mara ka ị ga-esi wee digest isiokwu nke anyị bata n'ehihie a ọ dị ka anyị malitere ikwu n'izuụka gara aga anyị wee nụpịnyụm ngala ala ihe anyị na ọkụ na-aga anyị wee si n'ezie na ebe ọ bụ na anyị enyecha gị bụ onye ọma na-ege ntị ohere ka ikwupụta uche gị gbasara ya bụ isiokwu ka anyị rụgharịa ya tata ka anyị revisit that very topic anyị chọrọ ịkpa last week. Anyị ma na last week anọghị ụmụaka gwara m gị na ọ gara ịga nzụta ụkpaka ọ zụtacha ọkwado n'oyi ụga ụbọchị ahụ ọ zụtacha ụkpaka ka o wee negotiate malụta ya esi wee ka akpa rice na ngwụcha afọ na ekeresimesi mana ọ zụtachana ọ na o mebekwa akaụntụ mana ka anyị hapụgodi ọ bụ na anyị mechaa nke anyị na-eme ugbu a ka o mere anyị akaụntụ ụkpaka ahụrụ m ahụ osikapa ahụbeghị m nwee ndidi asị na nkịta nwere ndidi na-eri azụ ukpo mba ihe mbụbụ ugo na wetin happen sef nkịta si ebe ugo nwere ndidi ọkwa na inu ka m tụrụ ya ugo nwere ndidi na-efe femie ebe ka ọ na-Abuja ka ife eje ị na-efeje Abuja agara gị gbara ọgwụ gị ṅụọ n'iyi ya ka ọ mba ofesi
nwa bụrụ ga-efepụ m onye ọma na-ege ntị ka anyị puke na-ere maka na ịma na tutu anyị na-abata na anyị na-enye gị ụmụ akụkọ mana nke taata akụkọ ihe ikebeghị nne maka ọtụtụ n'ime ha ka ụmụaka mere ka ị mara na mgbe oge isi akụkọ dị n'akwụkwọ akụkọ ala anyị mana ọ ka m chetara gị na m egbe ọnụ ya bụ agwacha ndị nwasịrị bekee asị Wike still has a lot to contend with maka na ọ bụghịzi sọsọ Atiku Abubakar na ndị ọzọ na-agbaso ya egbe ọnụ kama na Ned Nwoko nke ahụ na-anọchite anya Delta West n'ọgbakọ omeiwu n'ọgbakọ nnọchite anya etiti agwala ndị otu ndọrọndọrọ ọchịchị PDP ha chụọ ya na ọ na-emebisiri ha ihe ha chụọ Wike na ọ na-eme onwe ya abancha n'otu ndọrọndọrọ ọchịchị ahụ na ha amaghị ihe a ga-eji ha ka hapụ Wike ka ọ ka bụrụ onye otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party ọtụmasị ka o si ekposa ihe a eme mana Ned nwa na-apụta akwa ihe kwuo otu ihe abụọ ma ọ bụ atọ ọ na-eche na Wike na-ekposa kama na ihe ya madobe bụ nọọsụ ka a chụpụ ya n'otu ndọrọndọrọ ọchịchị ahụ nke a bụ akụkọ nke na-eme ava Ned Nwoko so ogoro n'okwu na kọntraktị ị ga-echeta na ọtọm kwuru nke o kwuru ka na-ehi ụdọ kemgbe mmalite izu ụka kemgbe ụnyaahụ na nwanne ụnyaahụ na ihe ọzọ ma ọ bụ nke ọzọ kpatara na ọ gaghị atụnyere Atiku in fact na onye ọbụla na-akwado Atiku bụ onye iro ihe ọtọmọchọha steeti Benue Samuel kwuru n'aka nke ọzọ otu ndọrọndọrọ ọchịchị APC ekwuchana nnọọ otu ha ga-esi wee mee ala Naijiria ọ bụrụ ụwa bịa lelee ma ọ bụrụ na Ahmed Bola Tinubu enweta mmeri n'afọ na-abịa abịa ịgakwazi mara na onye isi ọhụrụ nke ndị Economic and Financial Crimes Commission ya ụlọ ọrụ a na-ebuso mpụ na nrụrụ aka ego ala anyị agha bụ Bala na atụrụ ya ewegara ya n'ụlọ njichi ebe ahụ a na-ahazi akparamagwa mmadụ n'ihi na nke bekee kpọrọ contempt of court ya bụ na orubeghị isi n'oku akpọrọ ya n'ụlọ ikpe ọzọkwa wee bụrụ na ana m ebo ebubo na ọchịchị steeti Abia amachiela ndị otu ndọrọndọrọ ọchịchị Labour iji otu ụlọ akwụkwọ ahụ wee mee ebe ha ga-anọchụ nta nkwado ihe anyị nụrụ ka anyị na-agwa gị ọ ka anyị kọrọ gị ka o si adagodo na nke ugbu a ọ na-agakwazi anyị ga na-akọrọ gị maka ịba n'isiokwu oge adị ya isiokwu nke tata dịka mma anyị malitere n'izuụka gara aga bụ age. What has age got to do with leadership, bad or good? Enyere m gị instance wee sị gị na nwoke onye ọchịọha ndị ọchịchị onye kwuo iche ya izizi enwere na mba South Africa, Nelson Mandela. He was more than 70 when he started the country. O mere ọfụma. Ndị ọchịchị ndị ọzọ dị iche iche njikwanye gị ihe maatụ mere ọfụma na ndị niile a na-ekwu enweghị nke Yaradua chibulu ala Nigeria. He wasn't anything less than 60 something, 65, or wasn't anything less than 65 years. Mana ana ụfọdụ na-asị ọ bụ na ọ dị ndụ na ha ka mee Nigeria ọfụma. Then abịazie na nke ndị young ones a na-ekwu nọ ndị okenye ajezi apụọ ha pụọ n'ụzọ ka ndị ntorobịa chịa. Onye na-achị steeti Kogi bụ ntorobịa ka ọ bụ ya bụ Yahaya Bello. Mana akụkọ a na-anụta na ngagharị iwe a na ihe ndị anyị na-ahụ n'onyonyo na-egosi na udo adịa 8 years ọ chere ebe ahụ onweghị kacha ndị ọrụ onweghị onye nwere obi aṅụrị enwepụghị nke anya na-ahụ ọ rụpụtara yet ọ bụ a young person. Bịakwa na steeti niile nọ n'ala Igbo, I don't think na governors niile chere n'ogo 8 years na all the eastern states no nwere nke dị more than 60 years. Mana ọtụtụ n'ime ha enweghị ihe arụpụtara a ga-adị si na ndị a bụ na ha mere Igbo ọfụma. Cheke Abia, cheke Enugu. Ndị a bụ ndị mmagodo na ndị ọchọha ha nọgo 8 years. Kedu ihe ha lụrụ tụọrụ nke Mandela lụ? Ebonyi anya na-ekwunu na ụmahịrị nwante ịghọtago
ọ bụ ezie na udo adịghị na steeti ahụ mana anyị at least average Abakaliki ma ọ bụ Ebonyi person ya gwa gị na o nwere ebe ọrụ o nwetụrụ ọrụ mmepe especially na this capital city mana Enugu Abia anyị agaghị nwebi ha ifo ha nọgokwa 8 years yet ha bụ young people. So is it about age or is it about mmadụ ibu ndị ọ na-achị n'obi? Ọ ya ka anyị ga-atụle na nketa taa. Ma tutu anyị malite ịgwa gị ka ị ga-esi wee tụnye ọnụ na ya bụ okwu ka ọya ụmụaka oke na-ere ihe a m hụrụ m osi otu a m si hụ ya wee na-ahụ ya. Ọya ụmụaka igbo na ya bụ agwọ gbarata gbara anyị ga-etinyekwa ya ọnụ. Nke bụ eziokwu bụ na ihe niile a na-eme n'ụwa nwere ihe ọbụla nwere uru nwekwaziri ọghọm dị n'ime ya. Ndị ka o si metụta usoro ọchịchị ya bụ ezi ọchịchị a na-ajụ ajụjụ na nke tata ma age ya bụ afọ mmadụ gbara na ọ bụ age ka ya na-ene anya ka ọ bụ ya bụ mmadụ ibu ọdịmma obodo n'obi. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ ndị soro nwa bekee asị ihe a na-abụ na-agakwanụ pari pasua na ha na-abụ na-agakwana aka na aka maka na enwere ka ọ ga-adị na mmadụ nwere ezi ọdịmma ọhaneze n'obi wee bata n'usoro ọchịchị mana n'ihi afọ n'one ọ gbara ya bụ na nka abatala ya ahụ na o nwere ike o mekwa nke ọma nwee ike na ọma mme nke ọma o nwekwa onye dịka nke eji wee matụ nwa Kogi steeti gọvanọ ndị Kogi steeti Bello ifugonu na ọnwa ntorobịa enwere ike na ekukwasara ya n'elu ebe ahụ ọ na-eme ha uche aka ya ịghọtago gọọmenti akọta akọwa na ya mere ya men hapụ na enwere ya bụ n'otu okwu aka m na gị ka na-ekwu mana onye ọma na-ege ntị bata kene ka ọ tụwa ake n'okwu nke n'ibe ka anyị wee nwee ike na-aga n'iru. Ọ dị mma ya mere na ihe anyị na-ajụ ka i wee kpọọ anyị gwa anyị uche gị bụ ka anyị ga-esi ma ndị ga-eweta urure na ọchịchị ọhakarasị n'ime ndị anaghị achụ nta nkwado maka ihe ebumnobi anyị ji bipụta isiokwu a bụ na nta nkwado amalite na a na-achụ ya nanwụ na-aga ndị ụfọdụ n'ime na-aga steeti dị iche iche akpọkọsọ ndị mmadụ ekwu nke a ya eme n'ọzịsọ ha nwa na Chineke na obi ha ma na ha eme ya. So how do we know those that will deliver this campaign period? I chọrọ ịjụ. Does age really have anything to do with good governance? Ihe ndị a ka ọ ga-abịa ịtụnyecha ka i wee kpọọ anyị ka anyị ga-esi ma ndị ka anyị wee mara ebe anyị ga-direct our vote. That is the reason for this topic. Anyị mara otu anyị ga-esi wee mee kelu ya stick iji gosi na younger aspirants ga-eme ọfụma than older counterparts. Ya kelu njirimara ka ị ga-eji wee na-asị na onye nke a kaala nka ya jee nwụzie na onye nke dị younger ga-aka ya wee rụọ ọrụ dị afọ na ọka mma na-evotulu onye dị younger. Maka eji Nelson Mandela Yaradua na ndị ọzọ wee matụ werekwa ndị na-achị achị ndị na-agbachakwa ọyụ maka ndị ya men not too young to run na ugbu a compare contrast ma agbacha ndị soro bekee ka ị mara ya mere ga-akpa anyị n'akara ekwentị 08151017777 maọbụ 0907-112-1017 08115 10177 08007-112-117 ka ị wetụta otu nke gị gbanye igwe okwu gị ma ịkpọ anyị. Ndewo. Ehihie ọma dede nọ n'ebe a. Nna ahụ. Onye nke anyị ka ịbụ nnọọ.
nya bụ ma ndị youth na-achị ugbu a ha emere ọfụma ma ha eme ihe ma bụsị nye gị youth. Ọ dị mma. Daalụrị nne Ejike dị Ọ dị mma. Asị na ọ chọrọ irube isi. 08151017777. 0907-112-1017. Ndewo. Nọ n'ebe a. Nọ. Gaba n'iru. Otu aka ọ dị. Gbam. Na mmemme ijela. Ịghara gị. Otu aka ọ dị. Ịghọta gị. Adịmaghị gị nwazi. Afa gaa. Ọkwa ya ụmụaka na-akụrụ gị belu. Afa gaa ka yọọ mgbịrịmgba abeg. Ezigbo mmadụ nnọọ gaa n'iru. Nọ n'ebe a. Charles nnọọ. Ọ dị m. Chekọba. Ọ dị mma. Chema na-edu ha n'iyi ọrụ. Ọ dị mma Charles. Ndewo. Ihe anyị ji aka n'okwu gị bụ na ma nwata ma okenye na onye ọbụla chọrọ ịchị ọfụma ga-achị ọkwa ya. Daalụ. Ndewo. Ọ dị mma. Ọ na-ekwu maka idu ya na-edunu ha. Ya ka m jụrụ ya. Ọkwa na-ebute akwụkwọ nsọ bute nke ndị na-eti isi nke ndị Islam. I is I. Do solemnly swear. Akwụkwọ nsọ dị ebe ahụ nke ọzọ dị ebe ahụ. So help me God. Onye nọ ngalala. Ndewo. Nọ. Nke a kene gị ka nọ n'ebe a dị hụrụ Chioma. Kelere anyị New Babylon. Kene.
Ndewo. Mm-hmm. That's no my hair, no my hair. No matter how old or how young the person is. Yes. Ndewo. No. Ndewo dede. Uruchoma. Ehi ọma masị. Ndewo. No, say. Chill. Ka isi ma na ọ naghị egbu ha. Ademma ndewo. Nwayo. Akanyo. Nwayo. 08151017777. 0907-112-1017. Ọ bụ na ịkpọ gbanyụọ igwe okwu gị. Ndewo. Oh no. Nwanukwu na ebe a. Ganiru. Gabaniru. On them. Answer to us. Mana ịka ijikwana nwayọ wee kọwatara anyị ihe ọ dị mma nsogbu adịrọ ya nụgo. Ndewo. Ka ime. Oi. Ndewo dede nnọọ. Mpa. Ọ dị mma ya gazie.
Ndewo. Daalụ. Sọọnị biko anakwa na ana ruo ụlọ. Sọọnị a ka na-achọkwa ndị nara ana o. Sigara tinyere ego. Nwere ihe mmadụ ama. Akọcha nsogbu Sọọnị ebe a. 08151017777. 0907-112-1017. Ndewo. Ndewo. No. Osikwa anyị n'aka nna. 08151017777. 0907-112-1017. Ndewo. Ehi ọma dede nnọọ. No. Fada nnọọ. Ndewo. Daalụ. Nke anyị kene gị ka. Ịkọọla nkwa n'ihu akpụkpọ. Ya gasịrị gị. Age. Ndị mkpa ha mata. Onye nọ ngalala. Ndewo. Nna nke kene gị ka nnọọ sa. Pọsụ nnọọ. Nọ n'ebe a. Ndewo. Ndewo. Dịkwazara gị. Ọ fọrọ nkeji iri abụọ na otu ka ọ kụọ elekere 4. Cheta na ụfọdụ nkeji ise ka ọ kụọ elekere 4 anyị ga-achịkọta ihe mmemme a ma tuturu oge ahụ anyị ka na-eburukwa okwu gị. Cheta na o jiri ọkara gafee elekere 6 aga m ewetara gị mmemme ka obodo dị mma. Elekere 8 Chibuike ga-anọ nga inye gị akụkọ ụwa. Otu a ka anyị ga-esi na-anọrị na nke tata. Gba nnukwu na ya ụmụaka. Anyị na-eburu okwu gị n'akara ekwentị 08151017777. Anyị nọ ngalala 0907-112-1017. Onye nọ ngalala? No. Mba, Jehova anyị bụ nnukwu mmadụ. Ebezi. Okay. No. Sa? Ndewo sa.
ndewo daalụ aha gị tochachara ogo mana ihe anyị ji mechie bụ n'isi ọlụ okporo isi ala okporo ọlụ ka o si ọkụ ya okporo ọlụ ka o si ndewo anyị dị mma aha gị na-ebe isi agbọ ọ dị m ọzọ Ndewo. 08151017777 0907-112-1017 ndewo nọ n'ebe a ndewo anyị na-anụ durable nọ nwannuku sabana asunu gbara ya anụkwaghị m nwannuku kwube n'okwu naanị otu nkeji ka anyị nyere ndị mmadụ tinye ọnụ n'okwu deede anyị amazi ka isi apụta ebe isi apụtakwa na nke anyị amazi ya bụ na ihe na-akọwa bụ na age amataghọ no matter how old or how young na ihe a chọrọ bụ onye ga-achị nke ọma ọ dị mma ndewo ọ dị mma ọ dị mma daalụ rinne ka daalụ rinne dede o nwere onye na-esonyere anyị n'ọgbọ ikuku ya bụ Facebook live anyị gwara gị chọọ ka ịhụ anyị ngala ala ahụ otu anyị si nọrọ gaa n'iru akwa Facebook ka ịpịa Omega 101.7 FM pịa live ị ga-ahụ m na ya ụmụaka etu anyị si nọrọ nga Ikenna Daniel isi na ịbụ Reverend Chijioke Ikenna Obika sitere ụmụ Owere Amike Ọlụ isi anyị jisi ike nna ọ sị gị jisi ike ọ dị mma ya gasị anyị nwekwaziri nke gị ebe a Ebede Uche so ya ụmụaka anyị daalụ Ogechi Odi Ejemba ese amaghịzị m ihe ọsị you guys looks match nwanukwu ọkwa oyibo a sọrọ gị ebe a na ọmachịrị ka anyị bịagozi Okay, Facebook. Yeah, Facebook. You guys looks match. Also going to post a matter. Don't get good. Okay, so matter when we are not okay. Okay, so the why he didn't back it attack on now. Yeah, I am funny. Then why introduce you to this last half? Ọ dị mma cheta na anyị ka nọ n'ụlọ mgbasa ozi Omega 101.7 FM. Anyị na ha achọ ka anyị bịazie na nchekọlata ya dịka anyị na-enebanye anya dịka o si metụta
afọ onye gbara na inyepụ ezi ọchịchị n'ala Naịjirịa, enwere ihe afọ nwere ime n'ọnọdụ inyepụ ezi ọchịchị? Okenye maọbụ nwatakịrị ịchị ọchịchị, enwere ihe o nwere ịtụnye? 08151017777 maọbụ 09071121017. anyị bụrụ okwu ekwentị ole na ole anyị apịachie. Ndewo. Ndewo. Oh no. Ndewo. Nke na-ege ka nnọọ n'ebe a. Oh no. Ọ dị mma ka anyị gụzie ndị na-esonyere anyị na ọgbọ ikuku. Ọ dị mma. Okoye Kelvin ise ihe ọma nwanne ukwu na Chibuike ka anyị ọ dị mma ị na-awụ n'elu ka nwee ebe nọ ya gasịrị gị. Ọ sị na age nọ na nwekwara n'ike iso n'otu n'ime ihe ndị a nwere ike inyonye anya nwere ike imetụta usoro ọchịchị. Ọ bụrụ na onye ahụ nwekwaziri ihe dịka agụgụ ochie ya na o mere ọfụma, na onye ahụ na a ga-atụnyekwara ya. Mana ọ bụrụ na onye ahụ na agụgụ ochie ya bụ rekọd na o mere nke ọma, na sị hapụ ịtụnyere onye dị otu a. Antecedent ka ọ na-ekwu maka ya. Ndewo Okoye Calvin, onye nke Anglican Communion. Nnebe Goslov ọgụ izue ọ na-azakwazi Anglican Communion. Ọ dị mma. O sitere obodo ya bụ Ụmụọkpala Eziama Mechie abịa wee na-etinye ọnụ n'isiokwu. Ọ sị na ọ chere na ọ ga-aka mma ka anyị tinyegodo onye bụ okorobịa n'ọkwa onye isi ala n'oge a anyị nọ n'ime ya, maka na ndị okenye na ha achịgo n'oge gara aga. Ọ dị mma, ya gaziere gị Nnebe Goslov. Maka ka chịkọ oge adị. Ọ dị mma. Nke bụ eziokwu bụ na onye ọma na-ege ntị, okwu gị malụ mma dịka o si metụta inyepụ ya bụ afọ mmadụ gbara na ikike onye ahụ nwere inyepụ usoro ọchịchị ga-aka mma. Nke bụ eziokwu bụ dịka afọ 2023 na-akpụdobe nso, ịmara ihe gị na mmụọ gị na-ekpebite bụrụ ya n'obi gị, ma nke ka nke na-eruo anya nke ọma. Ọ bụrụ na onye okenye inego anya na ndị okenye na ọha ka ha achịgo gị ọfụma ọfụma, gakwa na aka ndị okenye. Ọ bụrụkwa na ị ga-achọ ka ị negha maka a sị na a na-eme a na-anọzi. Ọ bụrụ na ị ga-enye akwa ndị ọfụ, uche gị adị ya ịgbakọ wepụ na enwego ebe ndị ọfụ mere ihe ọma. Chioma nwa na-achala ụmụ uchu. Chioma nwa onye ahụ sị anyị na-ekene gị izibatara ozi gị ebe a. Amarazigbo ka ya bịagokwana m n'anya. Nsogbu anọ anyị kenere ya maka na ozi ya batachazighị n'oge. Onye mana ege ntị nwoke osi wee zoo ma gbachaa na nketa ka cheta na ihe mmemme ala Igbo ga-aka mma. Ọ ga-abịakwara gị ọzọ n'ụbọchị Wednesday na-abịa abịa ma ọ jiri nkeji one na one gafee elekere 3. Mana dịka ị nụrụ ka isi wee chịkọta ya n'ebe a, nke kachasị mkpa bụ kpee ekpere ka Chineke ji aka họpụta onye ga-achị gị. Egwu ya dị mkpa n'ihe niile. Ọ bụ eziokwu na egwu ka mma na ikorobịa, mana ebe ikorobịa na-enweghị egwu Chineke, ịmaghị na ọ ga-adịkwa ka a ga-asị na aka nọ na ala ndọta n'agha. Ka Chineke chebe gị, gọzie gị, bụrụ ihe ka ọ mụkwasị gị si n'ebe obi dị nsọ, mere gị amara, kasị ego bi ebe ọ bụ niile ruju. Nke kachasị nke tụọ egwu ya wee kachasị na nzuzo. Ọ dịkwa ka ibuke mere otu.
ọ dị ka onye nke a na-achọkụ na-achasị ike onye nọ ngalala naanị otu nkeji ka ị nwere papa nnukwu ya agbalaga ka anyị kpọpụta aha ndị anọ na Facebook. Chris UZ anyị nwetara ozi gị. Chris Chiviki Smith anyị nwetara ozi gị. Igwe Obi Chisom Michael anyị nwetara ozi gị. Ụzọchukwu Trustee ya gaziere unu. Ọ dị mma n'ebe aka anyị na-achịkọta ya cheta na gwara gị na elekere 6 na ọkara ga-abụ ka obodo dị mma. Ọkụ elekere 4 prime factor ọ nọ nso prime money ọ ga-ewetara gị aproko special. Ọ bụrụ na ọkụ elekere 8 oyomaka ọ ga-ewetara gị akụkọ ụwa. Anyị ka nọ ngala uju otu a ka anyị ga-esi wee gaa na nke tata. Ana m agwa gị site na mgbe ruo na mgbe si gị wetie nwayọọ n'ihi na ị gaghị aka Chineke mara mmadụ okere eke ma gị tụọ egwu kachasị na nzuzo ka o wedịrị gị mana ndụ na ndụ gajiga niile mara ya ezuworo anyị ka ọ dị o